na mmụọ Jos na-etinyekwa anya alụ bai ka m pụtakwa n'ime ogbe ka mmụọ agbagotebekwa ọfịs na one guy man approach kwa m asị ezigbote nwa afọ Naijiria onye na-achọkwa ka udo na-achị n'ebe niile mụa paakị kwa aka ma ọlịa down enwere ike ọ bụrụ na ajụjụ ka ọ chi eju nwekwa ike ọ bụrụ ndị nticha ka mmụọ nyesụkwa ya fọmat ọfụ na guy man na-abịakwutezie m si m hello baby na mụ akụzie las ghọtago nne na onwe m ọ ma ebe ụlọ sket ka ma ọ gaanụ ka mụ yi wepụta n'ụlọ nnekwa onwe mfụta na-ezigbote plain trouser ka ọ yakwalụ ekwe anya fụkwa na-ezigbote plain trouser ka mụ yakwa wepụta ilo na na-enekwa guy man kpọkwa m baby I like you na onwe ka ọ na-afụ double na mụ asị eke ka o si adị mkpa ọnwụgo si mpa ka eke o si adịzi 2 bottles si mpa ngwa tido mụ anekwa anya fụkwa 2x2 by kalamadiel ka mụ abụnirikwu ya n'anya che na ọfụ na ọbụ ụkwụ ọpụ iwe ka nna ghọtago eme aka na agba olugbo ofu aka ghọtago mụ aka amụzikwa down ghọtago mara ọnụ ọbụla o si wee dị mụ Jos gbuọkwa alụ shift olu dị ga ya da ama ndị emelụọ m alụ ghọtago chiso kpọpụgo m Eko for show ife a na-eme ihe adịrị izi o mana nke kom las bụ asa nwa tinyere alụ n'ime idumota yesterday gwa anyị ka experience ahụ si wee jee nna ya mee m ụnyaahụ nekwa ka nwa iyi Jos fuzie efuo na Lagos I dey tell you yesterday ọ dịrị m egwu na mụ atinyezi alụ na idumota based on ka m matakwa ogbe asị ebatakwa n'ime ogbe ọfụ ka m malụ ebe men nọgasị ona ka mụ asị donye alụ na idumota na mfuo ụzọ ọtago mfuo ụzọ na ọ na-eme ifere ụbana asị guy man mụ ekwukwa nke bụ eziokwu mụ Jos fuo ụzọ ọ na-eku nkum ọ na normal level ọtago nke kasị mma na Lagos na mmadụ anaghị efu ụzọ nwee ebe ije kama nke ahụ gaa jụwa ajụjụ jụọ ndị mmadụ ha gwazie gị na na-agwa gị na mụ nọ na Lagos na-agwa gị ka o si eje mụ Jos nọdụzie as guy man kwa so gbakagokwa main market n'ime Ọnịcha ghọtago mụ koodu kwa ọ na-eku nkum ọ nwere ka ọ ga-adị ya approach mmadụ esi ya na ifuru ụzọ mụ aka mụkwa down ghọtago park away Jos na-emezi observe na men na approach m si ma anyị nwere stock G na anyị nwere chinos ọ dị na warehouse mana ọsọsọ ụmụ iyo gara agba ụdị mba mụ abutuzi isi nna ọbịa ka m gbuwalụ gị ọlụ na adịghị adịkwa hapi n'ọnụ ka m sụrụ Igbo adịta si mpa ka o si adị na mụ anwe ka m si ghọtago mee migration na mụ amakwa ebe nọ n'ọsị m mpa butuo na ị nọ na-abụ ọsịnọ Mandelas ka ọ gị n'isi ọ na-egbada aja n'idumota anya mụ abụrụkwa ọlụ ozuo mara ihe ọsọ ndị Mandelas ngwanụ ihe otinyelu unu alụ men unu agba mbọ unu ma ihe a na-akọ unu ma ihe a na-eme unu ji ya unu jisi ike ama m unu akwa ha lesiri gị ihe nyaa ya anyị Jos garịa na ihe na Mandelas onwe nke si ka iwe ịtụtụrụ ofu ihe mana onwe ebe enye m pit ka nnaba tiketi onye mụ tinyere alụ onye ọ dị mma na ị na-anata ụgwọ dị tiketi na-ewetakwa mụ ga-eme akaụntant asị gị na nna si gị ka anyị baa n'ihe na-afịọ keske na-afịọ onwe iyo keske na-afịọ ihe na-afịọ mana ife na-afịọ rika obuka mana anyị ga-ewe ya n'usoro aside mana ka anyị gaa nwụrụ godu mmiri magonu ka anyị si eme ya anyị nwụrụ mmiri chezie azụ to be a man is not a decision ya na ọdọ ya ewu ịmana nwoke bụzi kelemense nwoke bụ kolomense nwoke ekoligoda afọ asa ihe na-eme ihe na-eko nwoke dị too much ịgwa gị nke wee eziokwu ọ bụkwa sọsọ mgbe mmadụ tinyere ife n'isi bụ n'iko o nwere ka frustration o nwere ka ihe esi leka like this nna akpagada agwazi gị eziokwu nwanne ifu onwe ka ị na-eko ị na-eko ezigbote eko nna na-akọnyelụ gị aka ị na-akọfusi akọ nke a bụkwa ọ na-enọ ma ihe nleka nwere ike ime nwoke ka nna agwakwa ya life to be a man is not a day's job. ọ bụrụ na day's job ọkwa ndị Mandelas na-eme nkweta ụnyaahụ onwekwa ihe ha mere gị ahịa ha ka ha rịga so ọnwụ na igote ya n'igotekwa n'ahịa ka ha rịga ga-apụta si na onwe ihe ndị Mandelas onwe ihe ndị Mandelas mee gị ndị IPOB keske na-afịọ like ke ihe na-eme ugbu ndị Igbo apụtago si na October 1st onye ọbụla were nnọọ nwayọọ n'ọnụ nọ cross ụkwụ gị
nwa ọnwụ na ọtị ka ị ga-anwụ ọnwụ na mmiri ihe ọnwụ na jos na ọrụ onwe gị n'ụlọ enye n'onwe gị nsogbu eje na anywhere ka a na-ekwu nke ahụ ndị ịmagonu ndị Organization of ndị Igbo ọhaneze apụtago si anyị kwa unu n'azụ unu gaa n'iru anyị kwa unu n'azụ na-aga n'iru maka ihe unu na-eme na-amasị anyị ha nke ahụ nọkwa wu ihe na-afịa ugbu a mana ọ nwekwa tragedy mee ama menụ maka ya ifu ka men si gbaa ọkụ yesterday ndị mmadụ gbatọlie onwe ha just for no just reason nke a wute m baa m n'ime ọkpụkpụ o metu m ọ bụla onye aka drivers si kpọfee ndị mmadụ yesterday biko drivers nweghị ọkwa ndị nke gị biko drivers biko unu wee ya nwayọọ maka ndị a enwe spare parts ndị onwe ike onwe ebe a na-ere spare parts na Mandelas ka na onwe ike onwe ebe a na-ere spare parts ọwụ na m amahụ maka ya mana biko nwayọọ maka ndụ enweghị spare ịgafe go onwe ihe ọzọ ebecha akwa bee akwa elu bee akwa ala onwe ihe ga-eme biko ka mmụọ anyelụ gị aka tinyelu gị ọnụ ndị igbopụtakwa na-eyife wọtago kiz na aka nwunyegodo elu ndị IPOB ọnụ ewọtago mee na IPOB egbuwagokwa ọlụ na anụ si na October 1st ewọtago based on Independence Day kwa based on ụbọchị men ji eje Eagle Square nakwazi square ndị ọzọ na-eme machin ụmụ akwụkwọ ntu mgbe anyị nọ secondary school na primary school then ihe mmadụ na-efegodi n'aka na ụkwụ then ị na-efelikọ left right left ị na-efeli ihe mfeli ewepụtazie na wee sị na October 1 na ha chọọkwa ịfụ onye ọbụla n'ilo maka onye ọbụla bakpuo n'ime ụlọ ichetabeghị the other time ha kwukwa onye ọbụla bakpuo n'ime ụlọ ha si n'ofe nsala dị na anyị eliki ya ọnụ uniformly mana nke ha ewepụtabeghị ife ị ga-eri disi ya amabeghị m na ụfọdụ n'osi wee dị na ha sigo na onye ọbụla bakpuo ime ụlọ mana nke bịazi na-ekozi men na-ekosasịzi ma ndị ekwenyebụla n'ihe IPOB bụ na ndị ọha na eze ndị Igbo pụtakwa based on onye okwupụta okwu ha onye na-enyere ha aka agba ife ewu na-ata Barrister Uche Achị o wepụtakwazie wee sị na nke DCA na nke 2020 a na ndị ọha na eze ndị Igbo na-akwụnyelu ndị IPOB na the matters na ife a na-eme ndị Igbo adịgo too much ife a na-eme ndị a na-akpọ ndị Biafra adịgo too much ka esi egbu ndị mmadụ socha n'ihe eme ha jesi ọpụta erue na Ọgọst October 1st na ha ga-asị ndị mmadụ ka esi egbu ndị mmadụ adịghị mma gị ore ịma na mgbe ụfọdụ men nwee ike nọdụ n'ofu side na-etinyekwa alụ na-akọ ịkọ ichezogokwa na October 1 na-abụ public holidays na onye ọbụla kwesịrị ịnọ n'ụlọ nna bunyego check go from that angle isikwa onye ọbụla nọ n'ụlọ ebe anyị mụkwa na that day bụkwa public holiday na onye ọbụla na-agwụnye n'ụlọ nwere ya na-apụ nke ka mma ma ọwụọ public holiday ma ọwụọ public holiday na ekwughị ha chọ ndị Oduduwa pụtakwa sị maka insecurity nọ na Nigeria na ha nwasokwa na-asị apụta na October 1st ahụ na ha nwa ga-eme protest ndị edise na nna agwa gị na n'osi wee dịgodi n'obodo anyị na onye ọbụla na-agbagodi ya onye ọbụla na-agbagodi angụlụ nke ya pọtago ndị IPOB na-agba dị ya ndị Oduduwa na-agbakwa dị ya ma ndị Pandef ma ndị Arịwa onye ọbụla na-agbasasị n'ose wee masị ya mana ife dịgodi mkpa bụ na onye ọbụla ga-akam down ndị onwere ebe eji tigbuo na zogbuo eje onye ọbụla ga-ebutugodi ya bịakọtagodo ọnụ malụ ihe bụ mata anyị nne malụzie ihe bụ uche anyị malụ the way forward na ya adịka ọnụ ka onye ọbụla ya etido pụtago na mana onosigodi ọ because of this katakata mere onye ọbụla na-egbuo mmadụ saịdị etinye ọgbaghara saịdị amụnye ụlọ ọkụ saịdị a ihe dịgodi mkpa bụ ịbịakọta ọnụ a sị na anyụkọ mamịrị ọgba ofufu nwanne onye ọbụla bịakọta ọnụ nyụkọsịa ya ọnụ efu ka o esi na asụ pụtụpụtụpụtụ nwanne etikọ obi ọnụ malụ the way forward ngwa wọchizie na ndị IPOB ekwugo na onwekwa ụmụaka ndị Igbo ga-eje march past based on na onwe skuulu ọbụla afọ tinyela alụsị ụmụ ha banye bọs ka ejebe field ọbụla ijeme machin na ha tinyelu dị skuulu alụ ha bụrụgodo ụzọ ha akpọpụta prịnsịpal titọligodie ya mee woto kwetegodi na ọ na-eme ya nwa wụ the way forward ya ka nna agwa gị na ọwọ ya wụ the way forward ihe niile nwekwa ka esi eme ya ọkwa mana mgbe gara aga onwe onye pụta na that's outside Nigeria my dream it was that poem this my dream nke a my children mechekwa onye Africa onye isi ojii wee pụta wụ president
na America. Ya ka m ji na-asị unu wee nwayọọ mewe ihe ndị a onwe ihe anaghị eji gara eme ihe. Asị ihe njila ike bụ ị na-enenegodi telemundi ọfụma na-akọgodi telemundi ichesosi onye na ihe a bụ Nigeria nwanna ya na-eme telemundi here ihe onye ọbụla mee jos na ati on their own angle. Ihe na-ekwuzi iwu jungle justice any na-awụghọ by fire by force. Tigbuo ezogbuo doesn't do it all the time. Ọ naghị eme ya all the time. Mụ ada nọrọ n'isi oyibo jungle justice asụzi n'oyibo. Ihe nna agwa gị bụ na menụ niile anụnwụ isi gbaligodi na onye ọbụla ga-abịagodi nso malụgodi ihe bụ mata onye ọbụla si gbasasị ya na-akọ n'osi masị onye kọlụ saịdị ọgbago onye kọlụ saịdị ọgbada onye kọlụ saịdị a nnọọ ihe abụrụ way forward. Ife a ga na-akpụgodi Nigeria afọ naanị na ya abịakọta ọnụ nwaanyị way forward na mpa calm down. Coming down like this. Way forward na bụ na anyị akpọkọta onye ọbụla ọnụ ndị obodo ụmụ iyo ụmụ asa ụmụ nwa wetago maka na onye ọbụla dị involve na one unity anụ a na-ekwu maka ya. I'm glad na ikwuru ọ bụkwa sọsọ ndị okenye ọ bụkwa sọ ndị elders ụmụ iyo so nwere obodo anya ka anyị ji wee na-ekwu na ụmụ iyo should be given the power. Mba power. I rebuke you. It's what you bought hozo. Because they do your power. Whom will be given what? Swaria your ubua. Then can why you sigi your power bana you check you no but I swear na. And when some matter siga puto na. If you don't need the calmness, no need the president. Maọbu onye nọ n'ọchịchị ya na-eme woto mana itinye alụ si na ojugo gị isi na-akpọpụta anyị n'ezi titolia go ozugbo mee na awụnye elu go ozugbo nke ọsabatazie Chukwu ga-enye gị ike na nke ahụ. More grace to your ihe niile. More power. Asị da aghọta line nna aga. Ọ bụrụ na ị nọ na line nna aga ya aghọta ebe isi abịa. Don't worry, emeche mma aghọta line isi abịa ma ka isi eje mana mma agwa gị nke wo eziokwu nọ na ihe niile awụọ tigbue sogbue megbue nka. There are some things ihe ejikwa nwayọ hazie ya. Yes, there are some things ihe ejikwa n'ike hazie mana ọwụ ihe niile nwiyo ọwụ ihe niile. Igbo ndị ọma na-ege anyị ntị ihe ndị a wụ ihe anyị nụrụ. Chetakwa na ị ga-agwakwa anyị ihe na-eme ebe ị nọ ma ị kpọọ anyị. Chisozikwa na ndị na-eme mmepụta based on ịnọsụ na ụmụ ndị sikwa ayọ ha na-ayọ federal gọọmenti n'oge a. Ndị manufacturers ha sịkwa na ha bụ manufacturers association pụtakwa ụnyaahụ oge nwekọ ọgbakọ nọkọsịa likọsịa nwekọsịa mmanya ahụ isi juzie ha ewepụtazie n'iro sị ka ha yọkwa federal gọọmenti na ha biko na ha wụnyelu ha ọnụ na ha nọzi na nleka na akpa ha niile elepugo ka ọ dị na coronavirus jide ha kpụọ ha isi kpụọ ha afọ ọnụ. In fact, koro imego ihe na omego ha alụ na most of them just sizie ndị ọrụ ha tidozie na onye ọbụla bọcha onye ọbụla si na bịa pụọ based on na ego eji akwụ ụgwọ adịrọ. Mana ichete mgbe aha si ka anyị zụwa ihe wu made in Nigeria. Ihe niile wu made in Nigeria. Ọ ya ka ihe kpọrọ ya kịta ịnọso onye nke anyị ihe ọbụla o mere ebe a wụ nke anyị ma ndị ọzọkwa a na-asị gị ka a na-etinyekwa ọnụ na-ekwukwe ka ha hapụ ndị a ka ha mewezie na made in Nigeria ihe na ọ dị asa nwere ike ibutu temperature gị dị ha nee ya ọkpụta akụ na-eme ya nee ya taa butuo ka mụ apịa gị ore nta ka m bụ wee bịa wetago na agbado oke speed mụ bụ ore nta wee bịa wetago ihe ndị a na-ekwu ise na federal gọọmenti nakwazi ndị ọnụ na-eru n'okwu na ha bupụgodo iru ha nke a na-akpọ import duties kịta agodi because most of these people ihe na-akpọkwa na ịnọsị na ndị ọzọ eziokwu na ihe ha ji alụ ọrụ bụ n'obodo aka ha na-akpakọta ya wetago ụmụ alimife na-agagharị n'ogbe buy your iron your condemn iron all this material ka a na-abịa agwọkọ ya ọnụ dịka agwọ beans ma na-ewepụta ya ọ bụrụ already made efi ụgbọ na-agba n'ụzọ mana enwere key ones ihe dịka injin na ma ndị otie ndị aka na-abata n'obodo a ọ nwebekwa ịrụbara ihe onye ọbụla si ha chọrọ ịrụba ya ebe a. Ihe ha na-ekwu bụ na ụmụ product ndị a dị arụbabeghị n'obodo a na si na-ewepụ ego eji ebubata ya maka ego a na-ana ha n'ibubata ya dị too much ha na-ekwuzi na ọ na-enye ha nsogbu na ha ama mfụzi isi ego ya fọdụzi ego eji eme matas ego eji eme majik ghọtago ya bụ ya bụ majik
ebe mmemme na anụ na-eme majik ọ ya bụ majik ka ha fụgodo isi ego fụkwazi ego eji eje eme majik na ego eji eme matas ma ọ dị mma federal gọọmenti ọkwa unu anụgo biko dododo unu mee ihe ndị a chọọ ka anyị nwekwa ike na-enwe ọganiru ọ nke anyị na-ayị unu mee ya ka udo dị ka ọ wụ ya ngwanụ si gị na anyị na-abịa ịgwa gị ihe anyị ga-ekwu maka ya taa ama m na ịkwadogo onwe gị itinye ọnụ ihe anyị na-ekwu mana were godo nke a anyị na-abịa n'efu onwe line na-egwu a na-eko m asa onwe line na-egwu a na-eko m ọ sị na o nwere ego na-akali ndị ilo nwanne ọ nwere ike ihe ebute like this ya na-asị na village people na-eso mmadụ na village people efugodi na village people na-ekweta na ọ na-eme in fact a na-adabara gị na-asị gị ka ebe anyị jega ndị village people ga na-asịgodo gị let's go there ị na-ama nkụ ịbata n'obodo ị na-ama nkụ akpọ gị mmemme na anụnwa ọ bụla ịbịagodi buru akpa na-asị ka ndị na-eje chenji ebe a ka m jụgodo gị onwe ka mmadụ si kpachue gị iwe na mgbe gara aga ka eki si react godo because nọ ihe a ka anyị chọrọ ka anyị kpaa maka ya taa onwe ka mmadụ si kpasugodo gị iwe na mbụ ka eki si wee were ihe a ka eki si react ye asa ugbu a ị gara kwesịrị ka ebe si na ị gara dumota ka m kpọnye ụnyaahụ ndị ebe ahụ wee mee gị ihe kpọrọ ike otezi onwe m na Mandela ka esi azin asị na amapụta oke ka m kwugoro maka nke a pụta akpọwa gị babe ọ baby nwoke dị ka gị pụta akpọwa gị baby ọ bara uru na anyị na-edobe okwu a ka ọ taa aka na eme anya ka ngwa na abịa n'ihe anyị bi ịkpata ata based on ka esi ama na-eji anga onwe ka mmadụ si wee kpasuo gị iwe ka mmadụ si gbalie ego iwere 2x2 pịa n'ala si ịma na mmụọ nema eziokwu na mbụ onye obodo bụrụ nwa iyo mana m na-ekpe udo mana ịchọkwa na udo ama nchi anyị etitọrọ ya ozugbo gị nwa na-ekpe udo sometimes ọ bụla oge niile ọ bụ na udo ya eweta ego biko ka m ṅụrụgodo mmiri maka ihe anyị kwuru ugbu a I don't understand it nwunye o na-ekpe udo anụkwa m nke ọhụrụ ya bụrụzi eje ana calm down o nwere mgbe oge o nwere sometimes oge elu ifu na ihe udo you don't mean it imeluo down ọtagwọkwa men ya afụ one ifu na men na-anụ ana ime too much na-eburu gị by orthopedic o by ịgba ọkpụkpụ wee by nke asịgodi na ego bekee nwaada Igbo na-ekpe udo mekwe kwụrụ yes mana nke nwiyo ikpe udo I don't get it. I do not get it. Asa butuo na ị na-abụ oke ọsọ the matter asị dị na-abịsị mụnwa nọrọ n'ihe ka eje dobe echi niile ka akpụkọ tebụl mekasịba mebe meeting chọba onye chọrọ ibi okwu ka onye chọrọ ibi okwu ka ekpe udo mụnwa nọrọ n'ụdị nke ahụ nwanne itinye olu m ya ebe a m butuo gị dị ozugbo anyị butọrọ ya onye ọbụla ya ka m na-ekwunu nke na-asị na ị na-ekpe udo gị nwa mma ama na-ekpe udo asị gị no based on n'ile na situation nwanne ọ bụ na situation karịrị gị ka situation ga-adị nyegodu m a typical scenario typical scenario na-abụ mụnwa bụ nwa iyo na-amakwa na mma WhatsApp na-aga n'ụzọ na onye amị ejido m ụtọ m suo m ụla so mpụta m atịbadị n'afọ yo ịchọ ka ya sa dental formula m ka isi emezi like this ịchọ ka arịarị nji eze m na-emu ka m mesi ka m nyego dị gị example mụnwa ka m mesi ọwụ na mmadụ akpasuo m iwe fact ọwụ ihe niile onwe ụdịrị uwe mmadụ ga-akpasu gị for me ma react ọma mba uru nwee ike megodi ihe a ka ọ baa n'ebe ọ kwesịrị ka ọ baa ọ nke ka m na-agwa so onwe ka mmadụ ga-esi mee m ihe ma react ugbu ahụ like that time mba nọ onwe ụdịrị ihe ga-eme m masị ka m nwee iwe ma dị right n'ụdị for example na m na-aga n'ụzọ gaa gbaragodo Lamborghini anọkọ m asị keke asị m Lamborghini ịgbaragodo Lamborghini gafere onwe ka isi mee mistake onwe pothole n'ebe ahụ itinye isi ebe ahụ apịtị wee metụgodo m obere nwanne chee m agwa gị ka m mesi react ye nke mmụ ritugodo n'ime Lamborghini ahụ irituo n'ime Lamborghini don't do any other thing asị na m sorry just were key were nye m gara onwe gị ọ gwụla
okwu asetụgo onwe ya. That is it. Mana ọwụ nke na ịkpasu m iwe just bịa kwụ na-asị m sorry. Any other thing ma hapụ gị. Mana ọwụ nke ha nna ka udo wee chie just nye m key. Gara onwe gị. Ọfụmanụ. Ya mmadụ ga-anọ n'ime Lamborghini mgba gị mmiri. Onye anwa aka ma na ịnọ dị. Nwanne nwoke ya etido na makwa ebu ụgbọ Lamborghini. Makwa ebu ụgbọ Lamborghini. Okay. 08182426591 akara ekwentị anyị 08182426591. Onwe ka mmadụ si wee kpasue gị iwe dị. Nwanne ka ị ga-esi ya wee nyegoro onye ahụ change si ya na ọ kpasuru gị iwe. Mụ enyego gị my own example. Ma ọkwanụ ya ọwụ na disappointment ka ị ga-eji wee nyegoro onye ahụ change. Anọ m eti oke mkpu. I don't shout. Mba nọ m eti mkpu. Just nye m key. Ehihie ọma. Hello. Biko si ebe redio gị nọ pụọ. Chibuike ọkwa ya? Ehihie ọma. Ehihie ọma. Ọ Chibuike. Ama m nọ Chibuike. Papa. Mba nnụnụ nsị gị na ị na-akpọ anyị oge niile. Ma register gị n'isi m na ọ dị very important. Chibuike from Araba. Abịa na nwunye o. Hey, daddy. Mpa na m ekele. Ai, ka kada we dị na. Na mpa ebe niile erukwa ka mụzo. A na-enwudokwa ha. Ya na mi na zoro ebe ị nọ. Na makachi ọpịalụ ngwo. Mana nke ka mkpa bụgodi na-enwudo ha. Na na-enwudo ha small. Anọghị anaghị atọ gị. Onye batago n'obodo na mmụọ. Oyi na-atọ gị. Ya na ịdị ka mụ ohi na-atọkwa m. Mana nsogbu adịrọ gworogodo tii ṅụọ tii. Aṅụgo m tii. Abịa na ife anyị ji n'aka, ọ bụrụ na mmadụ kpasuo m iwe kata ntu una m nọ na amala ife kata ejinọ nwa ya happy ya. I will leave that person. But imezie m nke ga afụ m ụfụ n'obi nwanne mmapụta n'ogbe nwanne tutorial ngụ kịta ka ị bịanụ na ọka ji okwu n'ọnụ iru mmadụ anya afọkwa m iru mmadụ anya maka tutorial ngụ ya ndị bekee ga-asị you know they look uche face. No. Ọgachika na-agwa go akụmafọkwa m iru mmadụ anya mpa adakwa n'ikpe udo number 1 enwere nya times 10. I like him ka na n'udo anwa na-echo m enu otu ọbụla isi chọọ ya enye gị ya na enye gị change. Ọnọdụ ka enyi nwoke lili m nya die m nya die m echefu edewe Chibuike mgbe ọ bịaziri mezie na mụ nwa gbagharụzie na m amụrụ ife egosiri m ife sisi anwa onye respect na mmadụ na-aka mmadụ ibe ya. That way kwano. So nwanne jisie n'ike. Daalụ. Ịba na ịbịa n'isi ị na-anụ ihe m na-ekwu. Ama n'isi na-ekwu. Ịbata bụ n'izu si na n'iji nọ katakata nsị na mitin Ọgọst ka anyị bịazi ya ka ezi ka onye obodo ya esi tinye alụ n'ogbe na-akọzi na ọ chọrọ oso. Chibuike biko aṅala ya ntị na-eme agwa gị mba ị na ihe o kwuru ọ sị na ọ dị balance. Mpa aghọtago m iri igbo aghọtara m ebe ị na-aga. Ka ọ gwa gị na ọ dị balance. Nwunye ọta ife m na-egwu gwa ya ana m ekpe udo udo anwa ọ bụrụ na ị chọrọzi udo anwa enyezie ngụ side of me na nwoke na-akazi mmadụ ibe apụzie na ikwu gị ihe ikwesịrị ka ikwe nwunye ọkwa mana iwe makwanụ mmadụ ịkpasu mmadụ iwe na-enwe level. O nwere nke a ya eme gị ga-eme ihe awụ just normal thing onwe ihe ọpụta. Ehihie ọma. Maazị Onyema n'Ikorodu. Anyị dịkwa taa ọkwa mmiri ozekwuru ebe ị nọ. Ebe ọbụla jiri oyi na ebe ọbụla dị ka uwe na-ata adị mma. Mana mmiri na-ezokwa ebe ahụ. Mmiri doro ebe a oge bidoro n'abalị nke efo. Onwe ihe na-afịa ebe ahụ Maazị Onyema ka ị chọọ ka anyị mata maka ya.
ka kenegodu nwunye oke edo. Good afternoon, sir. Good afternoon, keke anyanwụ. Nenu ka nsi nọdụ nwakwa n'ihe si m ike na-eme. Ajọsụ m nọdụ n'ogbe. As long as ahụ dọ ya ọbụla mma, ekene dịrị Chineke. Adịte ya mba. Ya bụ okwu mba anyị na-ekwu. Dadi nenu m na. Ka o si adịda we? Mma ọkwa maka okwu na-ekwu ọ dịka ihe mepere. Maazị Onyema, mma wụ gị mmiri ohi ugbu a, mma wụ gị mmiri ohi. Ị na-awụ mmiri ohi ebe ọbụla. Ma agwa gị chee ma agwa gị ihe m ji awụ gị mmiri ohi. Ị ya abata n'ụlọ. Fụ na mmadụ na-abọ nọ n'ụlọ ga-asị chere godo ka ikele ofu onye. Ikelecha ofu onye chọzi ikwu okwu. Ị na-amụ ayụ Elena. Iwe Elena, mma awụ gị mmiri ohi ugbu a, ahụrụ gị cool down. Mba nọ. Imeteghe ya ọfụma. Kịta ka ị bịa nọ. Ịbata ga-ekele mmadụ na-abụ ifuru ga-gazi n'ukwu ihe ị chọrọ ikwu ngwa kwuwenụ. Ihe m chọrọ ikwu bụ na ihe ekwu na-ekwu kịta ọ dịkwunu mara ihe mere n'ubi ekwu ya. Onwe ihe mere gị? Ụlọ m saịdị ebe m rụrụ ụlọ a na-eso ozi dịka otu m si wee kọwara gị ndị ọ bụ ụmụnna anọdụ na-enye nsogbu. A disaidịrị m iwepụta ego wee rụọ fes gbaa fes tie na ebe m. So ihe daziri iwe m iwe bụ na ewepụtara m ego rụdarụsa one woman di eze na-azụ be m kama ị arụ nke gị ị na-akọghị na-ejegheri ihe na-enwere isi rụdarụsa mmiri wee bịa nnukwu mmiri bịara ụbọchị a ụlọ ya wee daa ụwa fesi nwunye hapụ ọkwa m ya ahụ tekọkwa m izu ọkwa kọmuniti niile gbakọrọ wee kpere anyị ise ahụ ndị be anyị si na-eji akpata atụtụ abụọ gara ya na nke gị wutigbuo ezogbue ka ị nọ n'ime ya. Otu isi eme m adị m ekwu okwu n'ikwu m am a gentleman by nature. But internally mụ na gadi akpọ mụ na gadi ekpe onwe onye ya apụta kịta azụ onye ka mbụ ọ ya tupu ya apụ ya na onye ya bụta ezigbo mmadụ na ọdị ekwu mana ịsọkwa m okwu nke bụ nke na o wutere m ruo mma hapụkwara m ga-emejisọ na ya bụrụ na m anụ m ọga ikpe ọmụma mụ na gị emetụ ya ebe anyị ahụ dị ya ya edo ya kama onye na-abụ onye na-aba ụzọ ekelezina m mana ama achọrọ ite m. Anyị meziri ihe ndị kọmuniti pụta na saman wee pụta anyị kọrọ ka ọcha onye ọbụla wee tie ike bụ uche agwazie nwaanyị na ihe mere bụ na ọ ya agbagharịa ka ọ tie tenti na o nwere ihe zube na ọ ya akwụ ụgwọ ya na m nwa wetere ego na-arụ disi na ọ bụghị na m amaghị ihe m na-eme ya mara ka ọ ga-esi eme ihe mana duto na nwaanyị a bidoro baba mba ka ọ yọghị ayọ ka mụ na ya ji wee si echi mana oge o bidoro kịta kwuzie na mmadụ niile na-ezu eme ihe ite ji omoyi nwezi ya gaba na m ga-emekwu ya nke nsogbu eme ebe ụlọ ya mara ka o si eme ụlọ nke ya. Ọ dị mma mana udo achịgo na onwe ọ ka mkpa udo ga na-achị na-aga n'ọhịa anyị na-ekwu. Ihe m chọrọ ihe unu kunitere m mkpo ya bụ na saịdị ebe anyị saa na site na sta boru na nọki fiva parafa ebe a dịọkwa ma o nwekwara ebe ọ na-edo apụta anyị na-eji kenu agafe ebe ahụ ụzọkwa anyị na-eji kenu na-agafe n'otu ụzọ ahụ adịrọ mma ebe ahụ mebiri emebi. Anyị ga-eti mkpu ya maazị. Oge anyị na-agbabu moto 100 naira mana nkịta a na-etieze 200 ọ bụrụkwa na o tere aka mana ịgafe mmiri ahụ ụzọpụ inwe ike ịnọcha ebe 3 hours na ịgafedebe mmiri ya bụkwa ụzọ ebe moto na-aga izabode na-agba steeti mana nkịta ebe ahụ emebighị emebi. So amam ka onye isi anyị bụ Towo ya biko nwere onye were anyị ya mere anyị ọ bụgodị gota ka etinye gota ebe a ka mmiri si ebe ọ ya na-ezo na-agafe gota adọrọ. O nwere ọdị nsogbu adị enwe nsogbu daalụ. Gọvanọ Sanwo-Olu ịnụgo ya biko dododo gaa na Ikorodu ya sị na ha ji ụgbọ mmiri na-agafe gaa ka imeziere ha ụzọ biko so that ka ha nwekwa ike na-emekwa n'ihe kwesị ọlụ na ihe ndị ọzọ niile ike ịhapụ ụzọ ahụ ọ na-emebikwa ihe a na-emebi na-aga. Ehihie ọma ọ ịbatago n'ihe anyị na-eme taa. Ehihie ọma ndị njem ọnụ. Maazị ọ dị ndụ. Gorivendụ na Ndụbụisi. Ka ndị ma 12 dị. Onye udo dị nwunye onye Igbudu. Mpa na enu m na ọkwa ndị asị na m emelu.
oke nwa ji eje mba udo dịrị gị nwanne. I dey tell you mpa ka o si adị n'ogbe. Nwanne ekele dịrị onye nwe anyị. Ka ebe ị pasara ya ife. Onye nwe anyị. Apasara na my 12 m ka m si nọrọ mgbe mbụ ebe nke kem na anya ahụ. I dey tell you na analụkwa ha ị na-enwudokwa ha. Nwantọntọ na ọbụghị ọrụ dị akarịcha nke na-ekuru nke na-enwuo. Mgbe ihe emere ya na-abụla onye batago na mụ anyị eruru ga ekpere godi now after this program na-efuzie ka o si adị. Udo dị nwanne m udo dịrị. Ego eji eme ọnụ. Nwoke ọma. Agụ ada na-eri ukwu anụ. Yes, kwụsị ike. Biko kwee ya ọzọ. Ịma wee. Chere ka m kụpụrụ gị aka biko chere ka m kụpụrụ gị aka dị iche. Ịma wee. Ama m na onwe onye na-achọ gị okwu ebe ị nọ. Tị gị onye na-achọ gị okwu ka anyị kpọkwuru nwa iyo ka ọ bịa pịa ha shege. Ama m na nwunye nọ n'ogbe na onye ọbụla ga-pack go to one side. Onye ọbụla paakị ọfụma onye ọbụla mana nwunye nọ n'ogbe. Mana ọ nwere onye chọrọ gị okwu ka ịkwanụ a sị na nwa iyo anọ ebe ahụ a chọrọ gị okwu mmadụ chọọ gị okwu mee gị ihe kpasuo gị iwe ka ị ga-eji jos nye onye ahụ chenji. Mana a sị na ebube agụ na-eche agụ. O nwere ihe mege ọtọ nọ na ọ bụ na onye ọbụla afọ m amara m abụghị m onye na-achị okwu mana ịfụ ma na emego na mmadụ achị ihe ma wee fere mmadụ ada achị a na-afụ ukwu eze gị ada m achị ọchị adị emego ebeli onwe ihe mbeli bụ na ya ihe ahụ brigadier Tunde Eji Agba kwuru mgbe gboo ọ sị na a man laugh once in a year. Nya efugodi gị na-agbagodi n'ilu gị bụ ilu ewu ilu nsị ebe nke m nọ nwere ụdịrị ekpọta m na mmadụ mego ada m achọ mara agaghị atọkwa m mana ịmago ndị banyị si na onye si na agaghị achị okwu nke ga-esi eme nke ya achị ya wee bịa nke ọ bụla ta nwere mana agaghị anakwa ahụ ọ mana agaghị ana mana agaghị m acha ọdọ nwe ha okweri ihe mma bụ nnọọ ụdị ochie gbagodogo egbebere ugobere nke si dị ebe nwanne mmụọ jide nkwue mvasịsịa ya mee vam nwunye udo adịtaghị mparado mma asa based on matters anyị jikwa na-efi ya life ka m na-agwago obe efo m n'ọjọs na ntinyere alụ na-eko ka na-emegodi things observe before now bụ mụ a na-aga n'ogbe mụ a na-ebugodi plasma TV so that onwe ka o si dị mgbapụ elu gị fim ozugbo ikilibegodi adịte ya onye kpọnyere n'ogbe ihe ọma Chibuike chebe anyị ka nna ahụ ka o si adị anyị mpa mpe nọ mma na brother ka ebe ị pasa ejigbo ka ihe na-emezi dị nke ikpeazụ a anụkwa m na o nwere nwa mmanụ jos ukwechiri paakị zie moto n'ụzọ si na onwezi ya na-aga n'iwu ya isi ejugie ayịta ya ụgwọ wụnyela ego ọ nọ na awụnyela ego ọ nọ ego nwanne m nwoke ọma adị mma o nna ahụ daalụ ndị akpasuo gị iwe ka eke isi ebutie ka eke isi eche site kpọlụmen na n'inwe men onye ọbụla n'ọsọ na itiegoro alụ na one na ma anụmala gị mmadụ kpasị n'iwe bifo m butuo ya itinye alụ amagodi na inter house sports bịa bọọd o nwere one my cousin onye yere gabago m ahịa so based on na ya trust eme business so ọtụmolu ya dị ka o mee no transfer no problem so that day the following day employer see afọ na full my last don't worry emeka na onye eme transfer ya na-agazi like aga like 1 week na this man basi ma based on otu ụgwọ na-abịazi shop m odezi ebe ọzọ na-ege ahịa na nketa ihe mmemme ọdọrọ mkpọrọ men tia na workshop ebe ọ na-arụ moto anyị bụ ihe enu na ebe a bụ kiro
unu emekwala ya toyin, unu emekwa the man na onwe ya toyin, unu etokwala ya, unu ebukwa toyin van wee bịa. The man na onwe ka nna ekwo. Okwu ya emetụ na ala ka ọ na main Ka nna agbagodi gị. Ebe ahụ ọ nọzana na main road a mee m transfer. Not for you. Ifugo ife a na-ekwu. Ana m agwa ya dadị na ahụ m na-asọ mkparị. Nwanne o tinyekwa interest n'ime ya. O tinyekwa interest n'ime ya. O tinye interest achọsọ ego m ka m chọọ. Ego m ka m chọọ, ya nye m ego ahụ, so nke m ka m chọọ. Mana ọ nwere ọna ọ dị ndị gị ka ị na-edi n'eluigwe. Ndị dị ka ị. Adịta ya mba, ife adịghị ebe nna ọnọdụ mma. Mana agwa m onye udo ba daalụ ikwugo che na-eme agwa gị Chibuike. Ime ihe ụwa a n'idi ọwụ dịka m si kwue na mbụ. Ọ eziokwu na onwe ụfọdụ ihe ị ga na-eme gasị ka ijigodo utigbo ezogbo wee mee ya. Mana ọ nwekwa ụfọdụ ihe ị ga-eme dịka nke anyị kwuru ugbu a. Mana ọ nwekwa ụfọdụ ihe ị ga-eme gasị ka ijidere nwayọọ mee ya. Iji okwu ihe na-ewe m iwe wụ ọwụgodi na o ji ego abịa mụ na ya ka na-eme biznes onwe ike na-eme ka o si aga because of family man ka ọ mana ọ hapụzi m jezie na shop onye ọzọ na-edokwa the same line a m na-ere. Nke ahụ ga-afụgodi gị ụfụ first. O jiziga eme onye isi ndị ala na nwa oge ọwụ na m fụrụ ya n'ime anya mma dị hapi ndị ọzọ ofu ihe kọọ o wezighị na ịbụ onye isi ndị ala na ị mere ọfụma. Nke ka mkpa nwere ịnara gị ego gị ka ọ wụ ya. Nke ahụ ka mkpa ya jewezie ebe ọbụla chọzi imezi biznes nke ahụ gbasazi ya. Daalụ Chibuike. O nwere ụdị ihe ga-ebe mmadụ ya sị ka o negodo anya wee hapụ gị. Ịma nwiyo o nwere ndị ga-ejigodo gị ụgwọ first na ha na-agafegodo ha yiri ịmagono designers na-ekokwa n'iru gị yo na-asịgodo gị nwanne hapụ dịka onye a si kwu egbu a wekwa ego a ga-ejikwa ego mana ịkwụkwanụ gị ego ahụ ga-awụ nsogbu. A na-egote ihe ebe ọzọ mba chemajụ gị ka ị chọọ ka obi dị onye ahụ mba ọ ga na-akụrụ gị aka na-asị gị jisie ike na-aga n'iru mee ị na-eme nnọọ ọfụma. Asị gị hello wiyo mpa onye obodo agụke ije n'enu ka m si nọdụ na mpempe na-elekazi eleka kịta na-echekwa ka onwe ka o si adị. Ọrụ obere ibe ego bekee nwoke ọma ego obodo Igbo kpagodo m ọzọ biko. Ego eji eme ọnụ tinyekwa ya adị Igbo ka o wee na-aga ọfụma. Adị Igbo niile. Nke atọ m different. Ada ka o si ada. Na ifugo na adọkwa m oke o mana ohi tụga m. Ada tere nga-akpa adị gị n'aka m mee fọtọ ma pen. Thank you. Gwa nsogbu adịrọ. Weta ego ahụ. Nothing do you ma ọ ndị bekee. Agwa gị itinye alụ na nganga redio efu ka o si adị. Owe ka ọ bụ na ga-ema nọ sinsi na ọ na-apịachasị ijiji na dọst. Ngwa were ya. Rekereke sekereke ya kareke ya tasapatete. Ngwa were ya. Ngwa customers left and right. Nsị gị ngwa bawa na shop ahụ ngwa move Holy Ghost move. Nwanne m agwa gị nke wee eziokwu ị na-abata na nganga Igbo radio show hapụ ihe ọbụla ị na-eme ga na-eme gị na-aga siriri werere siriri were ya ị na-adọta customers n'aka ndị gị gaa na-adọta customers n'aka ekpe gị ga-esi n'iru na-adọta ha ga-esi n'azụ. In fact ọ gị nwa ga na-agbazi ọsọ na-asụ customers leave me alone ha sị gị for we follow you anywhere you go. Ya mee nji na-asị gị butezie ngwa ọrụ gị ebe a ọ bụrụzie worldwide ọ kwefugo ya ka ọ wụzie international ihe niile eme in fact ọ na-etinye alụ ihe na ka ngwa ka o si adị mana ihe na-emezi na abụ ịnọkọta ị na-eme ọda ịnọkọta izije obodo ịnọkọta obodo ịnọkọta izije obodo visa gị na-echenji godu kọlọ ịghọta bute ya ebe a ma ị naghị ebute ya ebe a nwanne you are sitting on a long tin. Nganga Igbo
ihe aka ọkwa nganga Igbo radio show na Hotline 3.3 FM ego bekee adị Igbo ya na wiyo anyị n'ebe a yes anyị kpasa ebe a na-asị gị ka ihe na-eme ebe nọ si dị ka ihe na-eme ebe nwoke ọma asị ihe mee na Computer Village ụnyaahụ asị m ka anyị kpagodo maka ihe ahụ because na men Johnson no li ofu ga-ama feel no ma WhatsApp men titoli ayo maka ego nka maka ego a elie ya kumkum onekum akwe na sna onekumkum we onye ka nji agwa gị pụta ese m na-ekpe udo na ọ bụ mụ nwetara onwe m n'ụdị situation ahụ nwanne ntinye arụ na the shop again onye ọbụla ga-agbasasị godi ya ejebutegodi bụ fire extinguisher because mmụọ ga-etinye arụ by movement ihe m ga-eme nna ya kpọnyere n'ogbe ka m buchalụgodo okwu a kpacha anyị ọzọ ọ na-ekumkum wee ka e were kwa iPhone na cheki enu na aga ma mbịa sị na ọ chọ iPhone 11 men mesịkwala ya testing and running mba package zieli ya iPhone 5 tinyezieli ya vitamin C ịtọ n'azụ ebe kamera lachaziwezie vitamin C ihe ọma ego bekee Chibuike Madabuchi ọ na-abazi onye ọbụla Chibuike mpa ya nwa akwa awụ Chibuike mfa abago m gị Chibuike you henceforth you are beginning you are begun you are now iwuzi Chibuike Madabuchi afọ anyị otegokwa nụrụ ọnụ gị ka ewe kwanụ udo ọ dịkwa nke anyị na-ekwuzi nwayọọ onye na-achọ gị okwu ebe ị nọ ngwanụ tinye fuel n'ime that voice nye ya engine top gasket ga-agbaligo were vitamin C wee nye nwa mmadụ cheki ya na gaima na alụkwu ya ego nọ ntụ na iPhone 11 gaima na-ana n'ụlọ na-awụ n'elu na nya wee butegokwa ike o sorugokwa n'ihe na men ma WhatsApp nna analụzie n'ụlọ wepụtazi ọbụzi iPhone 5 si lachawa vitamin C white machi ebe a kamera na Computer Village a na-emekwa ihe o a na-eme ihe ntinye alụ n'obodo onye kpọnye ya hello nna mekwanụ ka ịbata gị ihe hey Hot FM how are you Good afternoon. Good afternoon, okay, check darling. on the driver buffet go. Mana after the driver, right? They might be in there. Ọma ebe ọ na-eje. Ngwa na ịbatago nwoke ọma. Ele ka ị dịkwa? Adị mma o. Nke a dịka ọ maka agwa ka m ji ege redio na-ekpo ọkụ. Oh my darling, Chema kụpụrụ gị aka. Oh lad, you making me cry. Oh, I'm gonna cry now, mana dalo. Daddy nenu m na. Ọkwa nnọ. Ọkwa nnọ ha sị na nna eko okwu. Nsị ha na m ada eko okwu, nọ ya chọọ udo enyi udo. Okay, esi m leki akpọ aha mụ Don Canada. Don Canada. Ngwa Don ne ya wele, you are the best. Hey, Don. Thank you. Mụrụ juru m n'obi. Don onye chọrọ gị okwu ebe ị nọ. Enwe onye chọrọ m okwu. Mana achọkwa na gị okwu, mmadụ chọgodu gị okwu first, ka ị esi wee react ye. Mmadụ chọọ m okwu, m ga-achọkwa otu mụ ha ga-eji mee ka ihe niile nọdụ ọfụma like na-ela mba achọgo dịka ife niile nọdụ ọfụma mpe ma ọsọ paga n'ihu ịmasị onye chọgo okwu ugbu a otu ụbọchị sogburu ugbu a ị ga-aja ọsụ nnọọ ile anya gete aka iricha aka ebe ị ga-ebu ụzọ chee asị na emena ihe niile n'ike jiri nwayọọ ka eji arata ofe dị ọkụ exactly before ya mara na anya onye a mere ka obi gị were dị ọkụ nnọọ na-adajọ iji ya na besdon onwere onye alụ dị n'obodo eziokwu na iji ya daalụ nwoke ọma iji okwu unu na-agbalị Badala ị ga-emebe ịbanye n'ime ogbe na-agwa men na nganga Igbo abatago Tuesday, Thursday na Saturday na ndị a na-egwunye full time here watago onye ị ga na-emela ihe Okay. M ga-agbalị na-eme ya m na-ege ọfụma. I tell you just gbasa man
Gbasa dị ozi. Oya now. Nọdụ mma, o dadi nọdụ mma. Yes, boy. Nke na-akacha m ụsọ ị na-ege dịka nwunye o si kwue na-agwakwa ndị ọzọ. Spread the news, be the messenger. Just na-agwa ndị mmadụ. Na-eke ga-esi gwa ha ịpụta isi onye a ịkpọgodi ya ụlọ nwunye ga-akpọ nwunye si nwunye bịa ịnụgo maka nganga Igbo radio show. Ọ sịgodo gị n'oge asị na you are sitting on a long thing. Ehihie ọma. Nna anyị kwuo n'okwu. Ị nọ ministry? Onye akwụ na line. Ọ nọ. Ọ na-ekpere Thursday. Holy Ghost, ngwa take it here. Kịta ka agbanyere ya kaadị, ọ chọrọ ikwu okwu, agbanyezie kaadị, gwa ya na after onye abanye kịta, na oyi bute onye. Ọ bụrụ fault ya. Ọ na-eche. I tell you, but asa based on ihe ga-eme na-akpọkwa ikpeazụ kwuru. Mata asị ọbụla ị na-emekwa ihe bụkwa ụzọ observe, makwa na onye ị na-eje ịyịsala na ndụ ya dịkwa ya n'ime. Maka ọ bụkwa mmadụ niile na-aga n'ụzọ dị ndụ. Ọ nwekwa men na-aya ofu ọya. Ma ndị na-aya mgbawa isi ma ịghọtago ma ọbala mgbani elu and the rest. Imezie na ị na-eme matas na ịbụ nwunye na ị na-eme ihe ndị ala inuo mmadụ aka ndị mmadụ elu anụ nke ikpeazụ a. Onye kpọrọ nna akwuo n'okwu nwoke ọma ma ọkwanụ nwaanyị ọma. Ọ nọ nso ngwanụ. Ị ga-agbalị ka ịkpọghachi anyị ọzọ na Satọde maka oge awa ọzọ ya anyị ha ịnọzi ugbu a ụla nwunye. Let us go home. You mean they are maka na ị nọ ewe n'iwe ka njụọ gị. No, tell people gwa ndị mmadụ na let us go home. Please, nekwa abụ m aja adịkwa ya. Iwu Igbo alawago m n'obodo ebe anụ aka anyị wụsala ọnwa na nke ụbọchị taata. Echezọkwana na ọka bụ nganga Igbo radio show bụ nke na-abịalụ gị n'ụlọ mgbasa ozi ya na-ekpo ọkụ Hot 93.3 FM na Tuesday ọbụla Thursday na Saturday ka anyị na-ana ebe a wee na-ewetalụ gị ya bụ ihe obi ụtọ nakwazi ihe nwa nwere. Chebilizi anyị n'ụbọchị Saturday mgbe anyị ga-awụchikwa n'ezuzu oke ka anyị si eme ya na mbụ. Nwanne gbado anya. Ego bekee ada Igbo na sị gị daalụ. Nganga Igbo. Ọsọ pụtakwano.